highlifeng.com. highlifeng.com. Yeah. 19. Yeah. 19. highlifeng.com. Ndị obizi nwa na ya eze nke izizi ọ nọkwa ebe a n'ụdị pụrụ iche ọ mmadụ gọọmenti ka ọ bụ ya
igwe ka igwe ezigbote igwe jụọ igwe ụmụ ọhụrụ n'onwe ya anyị na-ekwe ya afụkwa ide China ewachikwa akwa that the same odogwu na China osi logistics odogwu nke izi na China nena ya nwoke nwa blanti ya afụkwa nwa ya afụkwa
Muna na ya mada ụmụ na akọ maka ya wee na-ekwu aka na ebe pass ịchọ ịnweta ezigbo pass ihe gbasara moto niile na ihe gbasara n'ebe na Anambra steeti Ọka especially ihe afụ High Chief of Ogbu Kingdom igwurube nke ndị Ogbu obere nwa na-emesi ibe ike Jizọs ndị Ogbu ihe afụfụ ede of Easy Life Electronics and furniture worldwide. Everything on our go Turkey international. Those who know
JP, His Royal Highness, His Royal Majesty, Ibe Dr. John Egwoman out of Amazing Magic. The name of Toledo. Yes, Super High Chief. Even you work at this year, every day, which is the present president, Diamond Fitness Club, Austin has been given us. Either you must add RFL. Register as the first forwarder. You are welcome, sir. Nicky Nereni, I say him now. Former PG, Sky Limit. Former Deputy PG, Mbaku Progressive Union. Come and welcome us also in Chida, please. In the person of Honorable Madaruchi Ebocha, Opa Mbaku. Ambassador of Igbo traditional culture. Please. Kaina Bata, the ambassador of Igbo tradition, ambassador of Igbo tradition and culture. Chọọ nọkwa ebe a ezuzu na Ichida nwere na ya mara ụmụ ya nna kọọ maka ya ezuzu na Ichida kokworokwa na Ghana eze banaba ezuzu ambassador of Igbo tradition and culture keke n'igwe number 1 citizen otu aka ọ dị Abia na bodu mu dene nwere eze ku dene you block the road. Super High Chief, first question was on. All the DJ don't want it, and I'm trying. Cinema Kokai. Okay, that's the key. How about that?
The Super High Chief Dr. Ndubisi Christopher Jesus Ndiobisi. Last year December, he came back on over now. Silky motor went in your back. Young one is easy to tell him motor. Very tempting with you. Everyone remember a look. Everyone remember a look. When the key came down, you go. What the fuck am Messiah of the God? What the Messiah of the God? Yes, yes. What the Messiah of the God? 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 Why am I going to say? Magadi kene kene na mulodogu. Oje konsulu na. Wutu di kene mulodogu. Ano na chobo kwano. Embo kene konsulu chiwe benye. Embo koteli wezo ikenga. Embo agukonji wezo ando baka. Oje konsulu nono mekene.
Thank you.
I see you, my boss. Everybody come on, so I normally win the horns. Odogwu ka odogwu mega high chief ịbịa mbọsọ ọkwalụ nne ya ọ dị ka ebe a na-eme ịbazi ya na awa chanel online ihe afụkwu ya de anyị na-eke Let's go.
gentlemen, I want to quickly recognize and welcome in a special way Chief Ikenai. Cubana ndugu Chimelweze those who were anywhere na the barrel. Jesus ndị Obizi, Jesus ndị Ụmụawụlụ,
odogwu anasu na bego mega super high chief Dr. Ndubisi Christopher Jesus ndị Obisi ke agbakagbabula enyi odogwu ndị anakwabu ndị na-eme ọgọ ndị ji na-eme ọgọ ndị ji moto eme ọgọ moto ọbụla efule edelike nke ụmụ awụrụ high chief mega super Dr. Ndubisi Christopher Thank you.